Hi, welcome to Ndiigboo. In this video, we'll be looking at the title, Classification of the Letters of the Igbo Alphabet. There are 37 letters of the Igbo alphabet and they are classified into two main groups. Have vowels and consonants. There are 9 vowels and 28 consonants. Mkpụrụ edemede Igbo dị 37. Ekewara ya ụzọ abụọ: ụda ume na mgbochi ume. Enwere ụda ume 9 ma nwee mgbochi ume 28. Ụda ume dị n'Igbo dị 9, ha bụ a, e, i, o, u. Mgbochi ume dị n'asụsụ Igbo dị 28. M ga-agụpụtara unu ya: b, ch, d, f, g, gb, gw, h, j, k, b, w, l, m, n, nw, ny, p, r,